Ndewo. Hello everyone, welcome back to I Love Igbo channel. In this video, we're going to be learning cell phone conversation with my sister. Nkata ekwentị mụ na nwanne m nwanyị. Nkata ekwentị mụ na nwanne m nwanyị. Cell phone conversation with my sister. Ready? Let's begin. Ka anyị bido. Ndewo nwanne m nwanyị. Ndewo nwanne m nwanyị. Hello my sister. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good morning. Ndewo nwanne m keekwanụ. Ndewo nwanne m keekwanụ. Hello my sibling. How are you? So when you say nwanne m simply means my sibling. So it could be a he or a she. But in this case, we are talking about my sister. Ndewo nwanne m keekwanụ. Keekwanụ means how are you? Ọ dị mma, gịwakwanụ. Ọ dị mma, gịwakwanụ. I am fine, and you? Adị m mma, daalụ. Adị m mma, daalụ. I am fine, thank you. Kee ka unu mee? Kee ka unu mee? How are you people doing? Or how are you guys doing? Kee ka unu mee? Anyị dị mma. Ị nọ n'ụlọ? Anyị dị mma. Ị nọ n'ụlọ? We are fine. Are you home? When you say anyị, you are acknowledging you are talking to or referring to a group of people. Anyị dị mma. Ị nọ n'ụlọ? We are fine. Are you home? Mba, anọ m n'afịa. Mba, anọ m n'afịa. No, I'm at the market. Mba, anọ m n'afịa. Ị gaghị ọrụ taa. Ị gaghị ọrụ taa. You didn't go to work today. Agaghị m. Anyị na-ezu ike. Agaghị m. Anyị na-ezu ike. I didn't go. We are resting. Gịnị ka ị na-ego n'afịa? Gịnị ka ị na-ego n'afịa? What are you buying in the market? So when you say afia is market, some people say ahịa. Gịnị ka ị na-ego n'afịa? What are you buying in the market? Ana m ego ihe m ji esi ofe. Ana m ego ihe m ji esi ofe. I'm buying things I can cook soup with.
Ofe gịnị? Ofe gịnị? Which soup? Ofe ede. Ofe ede. Cocoyam soup. So ofe means soup. Now when you're saying which ofe it is, you now add it. Ofe this, ofe egusi, ofe okoro, ofe ogbono, and the rest of them. But generally, they are all called ofe. Ofe. Soup. Nri gị na-asọ ka nke mama. Nri gị na-asọ ka nke mama. Your food is sweet like mom's food. Nri gị na-asọ ka nke mama. Ị na-abịa? Ị na-abịa? Are you coming? Ee, aga m abịa. Ee, aga m abịa. Yes, I will come. Ma nọọ oge mgbede. Ma nọọ oge mgbede. But it will be towards evening time. Nsogbu adịghị. Nsogbu adịghị. Ana m atụ anya gị. Nsogbu adịghị. Ana m atụ anya gị. There is no problem. I'll be expecting you. Anọ m n'ụlọ ọrụ. Anọ m n'ụlọ ọrụ. I'm at the office. Or I'm at the workplace. Ama m na ọrụ na-aga ọfụma. Ama m na ọrụ na-aga ọfụma. I know work is going well. Ee, ekene dịrị Chukwu. Ee, ekene dịrị Chukwu. Yes, thanks be to God. Jisie ike. Jisie ike. Well done. Imeela. Imeela. Thank you. So you can use imeela as thank you. You can equally use daalụ as thank you. Daalụ could also mean well done, depending on the context. Daalụ ọrụ. Daalụ rinne. Thank you so much. Daalụ ọrụ. Well done work. Well done job. Ngwanụ ka ọ dị. Ngwanụ ka ọ dị. All right, later. Ka emesịa. Ka emesịa. Goodbye. That's it for cell phone conversation with my sister. I hope you find this video very helpful. Give it a thumbs up and subscribe to join the community. Don't forget to turn on your post notification bell and also share this video to your friends and family so they can learn Igbo with us. Kemesia. Goodbye.